asị m nke onye chiri ya zelu ndụ mmiri ndụ azụ mmiri atakwana ma azụ anwụ na tata bụ ụbọchị eke anyị nwere na-asị eke ndụ eke udo eku agam n'iru eke ihe akụ akụ ihe enwenwe anyị na-asị na anyị ga-amụnwa nwoke ndụ mmụọ nwaanyị ndụ anyị sị na ihe anyị ga-eri ga-abịara anyị nke ga-eri anyị ga-agba ọsọ ọ bịara igbo anyị ga-egbu onwe ya onye si na ihe anyị ji adị ndụ amampụta ife ka o were anazie mmiri ọkwa ndị otu anyị kwuru ya ka ọ dị ise ekenekwa m ndị Igbo afọ mbụ nwaada agbara ọma ụzọ mmiri abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo ọkwa m onye isi nchụaja na agbara ọma ọdịnala temple nke dị n'Enugu steeti tata bụ ụbọchị eke anyị ji mgbasa ozi ọma ọdịnala Igbo wee bịa isiokwu anyị ji wee bịa bụ ikpochi onunu ikpochi onunu na mkpa ọ dị bụ na gịnị na ị ga-ekpochi onunu tupu ịmalite njem ọdịnala gị ọ bụrụ mmadụ niile ka ọ na-awa n'afọ ya kpochie onunu ihe ndị be anyị na-akpọ ya wu ikpochi onunu ndị ọzọ ndị na-akpọ ya ikpo alụ anyị matara na Igbo na-asụ n'onu n'onu and anyị matakwa na nkụ dị na mba na-eyelu mba nri anyị matakwa na ọdịnala bụ ofu na usoro eji eme ya dị n'iche n'iche ọ bụrụ mmadụ niile ka ọ na-agba n'afa na ya ji ekpuchie onunu ọ bụrụkwazi mmadụ niile kwesịrị ikpochi onunu kpochiri onunu wee malite njem ha ọ bụrụkwa ndị bịa niile ga-agbapụtara gị na ị kwesịrị ikpochi onunu mgbe mmadụ lụbara ọrụ dị n'osu ya ma ya ekpochighị onunu ọnọdụ ga-adịkwara ya dịka ka onye na-emehụ gịnị na-enwere ife dị n'ozi o megoro in fact mgbe ụfọdụ ọ dị worse than ka o si dịbụ ikpochi onunu bụ mmadụ ime gịnị ime the land at peace for alụ o meta yes in simple sentence ọ mmadụ ime gịnị ime ana at peace for alụ o meta ndị be anyị where I come from anyị na-akpọ ya ịrọ ana ịrọ ana ịrọ ana mgbe imegoro ihe wee megide ana wee megide mmụọ ọdịnala ime gịnị ịrọ ya ma ikpo alụ ma ikpochie onunu ihe mmadụ nwere ike ime ọwara ntịba na ọya ekpochi onunu bụ o nwere ọtụtụ ihe mmadụ nwere ike ime ọwara ntị ya na ọya ekpochi onunu tupu gịnị ihe ọ na-eme agaba n'iru enwere ndị ga-abụ ha malite njem ha ọ bụrụ na onunu ha ga-ekpuchi Igbo onwe ndị be anyị na-akpọ ịchụ ọnụ onwe ihe ndị be anyị na-akpọ ịchụ ọnụ ebe anyị si enwetakarị ihe gbasara ịchụ ọnụ abụ mgbe anyị na-eje ụka na-ekpe ekpere ana m abịakwa n'ikpochi onunu ana m agwacha gị ebe o nwechara link ka ị wee mara ụtụtụ ọma Max Out TV ka tata mara anyị mma ndewo enwere ihe ndị be anyị na-akpọ ịchụ ọnụ mgbe ị kwuru okwu adị anya wee kwugide mmụọ ọdịnala ma wee megide mmụọ ndị gị na ha so
ọ dị ka ndị nwere kọl ha bụ iwu, asị na kama ha ga-aza kọl a ha nwụọ. Ka m gwa gị eziokwu, ịmalite njem a na ị kwesịrị ịchụ ọnụ ya bụ ihe i kwuru tupu ịmalite njem a. Nke ahụ dokwara onwe ya iche, mana o nwekwara similarity with ihe anyị bịara taata ikwu maka ya. Ọ bụrụ na e nwere mmụọ ọdịnala dị na be nna gị, Tony, good morning, ndewo, ka taata mara anyị. Ọ bụrụ na e nwere mmụọ ọdịnala dị na be nna gị, i wee jee kpọta ndị ụka ka a bind ya kastia ya, mbosi ọbụla mmụọ ahụ kpagidere ike, o wee bụrụ na ọ gị nwa particular bụ ihe ya kpọghachita ha azụ, iyi achụrụ ha ọnụ wee sị ha na ya ekwubugo mana ya ekwuru ozi. Ihe a na-akpọ ya bụ ịchụ ọnụ. Nke ahụ bụkwa alụ n'ụdị nke ya, mana the main one anyị na-ekwu okwu ya bụ ihe gbasara alụ imere wee megide aja ana. Ikwesị ime gịnị? Ikpochi onunu ya tupu malite njem gị n'ọdịnala. Nkọwacha ihe ndị a, m ka ga-agwa gị ihe ị nwere ike ime experience ma ọ bụ na ikpochighị onunu ahụ na njem a. Nke mbụ bụ, ọ bụrụ na ihinigo nwunye mmadụ, iyi ekpochi onunu. Ọ bụrụ na isigo nwaanyị ime, ma ọ bụ na inyego nwaanyị ego ya ji esie ime, ma ọ na isigo ya na ebe a na-eme ya, ma ọ bụ na nwanne gị nwaanyị tụrụ ime, ịsọpọtụ ya ka o jee wepụ ya n'imelụ, ma ọ bụ na inyere aka wee mee, ọ bụ alụ ka ọ bụ. Na ọyị gị nwoke na-agwa gị na ọ na-ehi nwunye mmadụ, ị na-akụrụ ya aka, isokwa wee mee ya, maka na gị nwaso wee na-eme gị, na-akwanyelu ya ọkụ o ji eje ya bụ njem wee na-eme ha. Ihe a ka a na-akpọ ihe bụ alụ n'ọdịnala. Ị ga-eme wee megide aja ana, na igburu mmadụ, na ị na-anara mmadụ ihe ya n'ike, ị na-anara mmadụ ana ya n'ike. Ị makwa na ọ bụrụ gị nwe ana, ị na-etinye aka na ya. Ị makwa na ọ bụrụ gị nwe property a, ị na-etinye aka na ya. Ihe ndị a niile bụ gịnị? Bụ nnukwute alụ ka ọ bụ. Aja ana na-asọ ya nsọ, n'ihi nọ ị na-ehi nwa nwanne gị, ị na-edina nwa nwanne gị, ị na-edina your cousin, ị na-edina your uncle, ị na-edina your nephew, ị na-edina your niece, ị na-edina your daughter. Ọkwa arụ ka ọ bụ. Ọkwa na ihe anụwa a na-eme kịta, ụwa kịta, ifu nwoke asị na nwoke ibi ya ka ya mma, ifu nwaanyị asị na nwaanyị ibi ya ka ya mma. Ọkwa arụ. Ọ bụrụ na imekọtasịa ihe ndị a niile, nakwazi ụfọdụ ndị ọzọ, ọ bụrụ na imekọtazi ihe ndị a niile, biko kpochie onunu ma ọ bụrụ na ị chọrọ ịmalite njem gị n'ọdịnala. If not, be ready to waste your money. Be ready, be very very ready to waste your money. Ma ọ bụgodu na dibịa gbaalụ gị ya bụ afa afụrọ ya, gị nwajiri aka gị dee confession, bịa na-ekwu ihe imelụ ka ọ mara ebe a ga-esi wee nyelụ gị aka. Iyi ekpochi onunu, unless na ị adị ready to ime gịnị? Ịtụfusi ego gị. O nwere alụ ọzọ ị ga-afụ a lot of people asị gị na ha nọ n'onwe ha emenubero ihe ndị a anyị gụrụ ebe a, mana ije na ha jee n'afa, alụ a na-ada n'ụzọ ha, alụ a na-ada n'ụzọ ha, a na-asị ha na alụ dị n'ụzọ ha. Ihe awa alụ so onye ụwa gị ka a na-ekwu okwu ya. Enwekwazi ka esi alụ nke a, mana nke ahụ na-adị stronger than this normal one. Ọ na-adị very very strong. Ihe a bụ alụ onye ụwa gị melụ, gị nwa bụ ya nwa na-emerụ gịnị, na-atasiri afọ ya wee n'ụwa na-arụ gị, iwe continue wetaba afọ ahụ. And ọ bụrụ na ijere jeme gịnị wee teke kpochie onunu ya bụ alụ, enwero ka ị ga-esi wee mee gịnị? Wee lụba ọlụ ọdịnala, ị na-afụ ife ya. Imirikiti n'ime anyị bụ anyị kpụsie alụ nke anyị mere eme, anyị eje emekwa ọzọ, thinking that na ọdịnala bụ ụka. Ọbịa tụọ gị ajịja, ọbịa were ụdọ wee kee gị. Ọdịnala abụrụ ụka. Ịnọrọ n'ụka ime aja ife, igụọ sam ha, ịgụsịa ya jekwa mee ọzọ, gụkwakwa ya ọzọ. Ọ bụrụ na ị na-eje ụka fada, ime alụ ije fada dee gị confession, next month mekwakwa ya, jekwa ọzọ, jee dekwa confession. Mana ọdịnala, ikpochi onunu, you stay away from that thing forever. Maka na ikpochi onunu na-achịkwa azụ to that thing ahụ iji kpochi onunu, ime gịnị? Aka were akpalụ gị aka.
akụghere alụ gị aka. Ọ bụrụ na ị na-arụ ọrụ ọdịnala, negodo anya na these 2 sites, 3 sites rather, cheki onwe gị o nwere ihe ị merụ. Ị na-arụ ọrụ, ị na-achụ aja, ị na-agọpụ ọfụ, nothing is going. Another thing nwere ike ime ya, 4 things nwere ike ime ị na-enye gị nsogbu. Ị na-achụ aja na-achụsi aja ike, ma ọ na-alụsi ọrụ ike, na-afụ ife ya. Cheki godi ma o nwere ka isi wee mee gịnị, o nwere ka isi wee maa alụ. Chekie, gbasia afọ ike, chekie ma o nwere ka onye nọrọ gị ụwa si wee maa alụ. Chekie ma o nwere mmaji okwu i kwuru n'ọnụ wee kwugide mmụọ ị nidiri ịchụ ọnụ ya. Cheki kwezie ma ị nwere ọkpụkpọ oku. Ihe ndị a ka ị kwesịrị icheki. Ihe mere na mmadụ ese ntakarị my mind n'ihe mmadụ nwere ike ime mmadụ, ma ọ na mmadụ nwere ike ịgwọrọ gị ọgwụ. Asị m na mmadụ enweghị ike ịgwọrọ gị ọgwụ ị na-eme ọ na-emesa, because enwe hierarchies in the spiritual realm. Ebe ịma nke a ịmahụ nke ọzọ, enwe level ị ga-eru, nwekwa ndị karịa gị na level ahụ in the other way. Asị ha ọmụ na ha anaghị akpakwa ike nke ha, mana enwere ihe bụ gịnị, na chi gị nọrọ n'izu n'ikpe ama mma gị, mana ọ bụ na chi gị anọghọ n'izu n'ikpe ga-ama gị. Ọ bụrụ na mmadụ na-abụrụ gị ọgwụ and ikwusiri ike n'ihe gị na ha so, onye ahụ ga na-enweta gị. And ọ bụrụ na ikwusi ike n'ihe gị na ha so, gị nwa ga na-enwe revelation to prove to you na ihe na-eme gị bụ mmadụ na-eme gị, na nke abụrụzi nọọ ihe na-aghọtara ka o si wee bịa. Ekenekwa m unu. Sitere m ozi n'akara ekwentị anyị na WhatsApp na 07037311663. Ndewo.